aha m bụ Smash nke bracket ndị ama kụrụ yoro enweghị ihe m mere naanị m maka na mụ na onye otu m anyị mere travel, anyị mere njem, anyị nọrọkwara ọnwa 4 na 5 mgbe ọ na-eji ahụ. Anyị gabigara ọtụtụ ihe dị iche iche, mana m kelere Chineke na Chineke nyere anyị ohere, nyekwa anyị platform anyị ji weta ego, anyị ji wepụta ego. Mana otu o si dapụta 80% of that platform wụ neighboring countries ndị dị na gburugburu anyị. Echetara m mgbe o ruru ọnwa 2 anyị emeghị show na obodo a Nigeria. Concert anyị na-enwe na Nigeria mgbe ahụ na-awụ na East. Most of our contacts that are now French countries, Burkina Faso, Cote d'Ivoire. M na-ekene Chineke maka onye na anyị that platform, maka ọ bụrụ na onye gaghị platform ahụ anyị nwere ike ikwu na si na ofu onye bracket anọzighị ọzọ, mana platform o nyere anyị emeela ka ofu onye bracket anyị wụrụkwa onye ka nọ ugbu a. Ofu ihe ahụ kwa banyere agụmakwụkwọ na ihe ndị ọzọ dị iche iche. Mgbe anyị na-etolite enwere ihe na-abata anyị n'obi gbasara ndị nne na nna, otu a na-eche azụ anyị, ị ga-eme nka ya ma onye Masaba, mụnwa onye Anglican. Anyị na-eme ozi ụlọ ụka anyị na-eme ya iche iche. E nwere ule nke anyị na-ele, anyị nwere otu esi ịzụ anyị tolite azụrụ anyị ọfụma. Anyị ghọtakwa ihe dị iche n'etiti anyị abụọ, na o nwere ihe dị iche. Enweghị onye n'ime anyị dị perfect. Anyị na-ese okwu mgbe niile, mana anyị na-aghọtakwa mistake anyị mgbe ọbụla. Ewekwa mgbe anyị na-aghọtakwa onwe anyị asị ndo, ahịa mere gị ndo. Ewekwara ọrịa coronavirus wụ a very serious issue. Echetara mgbe mụ na nwunye m mere travel na this year, m kwesịrị ịbata na April 16th. Unfortunately, enwere lockdown na America, alaghachighịzi m ọzọ. Mgbe m ka nọ n'ebe ahụ, koligi m nọ na Lagos, anyị planere etu a ga-esi rekọd album ka anyị mee ya ka ọ dị ready by July. Anyị kwesịrị inwe Europe tour na September. Ihe niile ka a kansụrụ, enweghị ihe anyị meziri. So mebido echetawe ọtụtụ ihe ka anyị na-eme, mana ekelere m Chineke na anyị manejiri nke obere anyị nwere. Anyị try ka anyị maneje, maka na mgbe ọbụla mis manejiri ya oge dị otu a nwere ike ị ga-ama mgbe ọ ga-abịa na onweghị ị ga-emenwu. Ọ dị unfortunate na o mere affect a lot of artists maka na ya bụ coronavirus. Mana ma enweghị ihe afọ kụziri m n'afọ a, ọ kụziri m na you have to save for it. Ị kwesịrị na-esave ego dịka mmadụ. Ị kwesịrị ịta ọnụ ara gị ahụ ka iwe ike wụrụ onye ga-awụ mmadụ, maka na mgbe a sị na ọ ga-anọ ọnwa 4 mmadụ agha apụta ezi. Ịma ọtụtụ ndị artists bụ ndị o tekere on awares because of their expensive lifestyle. Iwuru onye na-ebi ndụ otu ahụ, ị ga-enwe ezigbo nsogbu. Lee anya na ọtụtụ ndị artists agabe shows ruo ugbu a mana gị nọ. Ihe a kwesịrị ịwụ ihe mmụta, lesson nye onye ọbụla. Ị kwesịrị ile onye ọbụla anya n'ihu, ihe ọbụla i chere na ị ga-emewu mee ya, emela ya maka na ị na-ele anya na ndị mmadụ na-ele anya otu ị ga-esi nyere. Ọ kụziri ọtụtụ ndị mmadụ ihe. E nwere ndị mere mistake, o nwere ndị na-emeghị nke dị mma. Ọ kụziri onye ọbụla. The worst thing mere dị sie n'ebe m nọ ile ndị mmadụ ha na-anwụ. Lee ọtụtụ ndị okenye bụ ndị nwụrụ site na ya bụ ọrịa COVID-19. M nwere ike ikwu na oge erube mgbe ha kwesịrị ịnwụ, maka ọtụtụ n'ime ha kwesịrị ịdị ndụ ma oge maka COVID. Most especially the western country, ebe ndị ala ndị ọcha, ọ ebe anyị nwere nsogbu dị iche iche. Ihe ọzọ anyị kwesịrị ikele Chineke wụ na anyị dị ndụ n'ụbọchị taa. Ihe ọzọkwa anyị kwesịrị ikele Chineke na maka na otu Chineke si eme ihe ya. Ọ bụrụ na COVID kụrụ Afrịka ọkpọ n'isi, kurie anyị aga nọ ebe anyị nọ n'ụbọchị taa. Ana ụfọdụ ndị na-ama ama na ala ndị ọcha nọ na-ekwu okwu na-ekwu na ọtụtụ ndị mmadụ ga-anwụ n'Afrịka, mana otu o si dịrị omegi. M na-asị otu o si dị, ị gaa na street n'ụbọchị taa, ndị nọ na street ga-agwa gị na ewe onye nwere ọrịa coronavirus ebe a, ewe ebe ị nụrụ na mmadụ nwere coronavirus na mba. Mana ekele Chineke na o nyere Afrịka ihe ha nwere ike ịbụ, maka na ndị na-edu obodo Naijiria ma na Afrịka bụ ndị ọjọọ adịla too much ya. Chineke asị nkwụkwa ha ọrịa ka bụzi ihe ọzọ. Ihe gbasara
ịga n'iru dependere na individual maka na enwere onye politician ama mbụ wo leader of Labour Congress. Ọtụtụ ndị mmadụ na-elekwasị anya, anyị na-ahụ otu o si ekwu okwu, anyị hụrụ otu o si command the crowd, anyị hụrụ otu ọ na-esi eme ihe niile ka ọ na-aga ọfụma. Mana mgbe o wetere ya bụ ikike ya gbagide anyị azụ, o dependere individual. Ma iwu individual ihe gbasara obodo gị na anụ gị ọkụ n'obi, enweghị ga-emenwu, enwe mgbanwe ị ga-enweta n'obodo a bụ Nigeria. Ihe ọzọ, social media na-enye aka ugbu a. Ọtụtụ ndị mmadụ ebidola ugbu a na-amụ ọtụtụ ihe. Eche m one of the biggest problems anyị nwere ugbu a ọbụgo na ndị ntorobịa ga-abanye n'ọtụtụ ihe gbasara agbụrụ, tribe. Onye Igbo ga-ahụ onye Yoruba si na otu onye Yoruba na-esi akpa agwa, otu aka onye Yoruba na-esi akpa agwa gị na onye Yoruba ma azụmahịa, otu aka ọ ga-esi akpasị gị agwa. Onye Yoruba n'otu aka ahụ ga-ekwukwo ofu ihe ahụ, otu aka ahụ ebe onye Hausa. Onye kụziri anyị ihe ndị a? Ya bụ ajụjụ ekwesịrị ịjụ. Eleghị m ya ga-eji na-akọwa ndị mmadụ na-abụrụ ha. Ahụ na-ebido na-akọwa ndị mmadụ dịka ndị one Nigeria. Iwe ike si na onye Igbo hụrụ ego n'anya, just mana na mmadụ niile awụgo ofu. Ewere agbụrụ na-akọwa ndị mmadụ. Ị na-eme otu a, Nigeria ga-adị mma. Achọghị m ịma ma onye Hausa ga-awụ president obodo anyị ruo afọ 30 as long as na-ewu ezigbo onye ndu. Kemgbe ọ ga-awụ na anyị niile nọrọ ofu, ihe ga-awụ udo ga-adị, aga achọ ka enwe nsogbu maka na ihe niile na-ala elu n'obodo anyị bụ Nigeria. Once e bidoro gbanwee ihe gbasara tribe issue na ihe ndị ọzọ dị iche iche, echedị m na gọọmenti nwere policy na-eprotect industry maka na ọ dị ka na entertainment industry na anyị nọrọ onwe anyị. Ka m gwachi azụ mgbe anyị reliziri album anyị, ọ na-abụkarị ndị Alaba marketer bụ ndị na-enyekarị anyị ego. Ihe ọbụla marketer nyere gị, gị were gị bido kpewe ekpere ka shows bịa ka iwe gị. Ugbu a ihe agbanweela. Nigerians enweta ọtụtụ ihe ọhụrụ, ideas na-abata na ihe gbasara industry. Ha si oke unu wike na-etinye egwu unu na online, ihe dịka YouTube, na-stream egwu unu. Mgbe ihe a bidoro ọrụ na obodo anyị bụ Nigeria, ere ha just nwụọ pee. Unfortunately, e nwere ọtụtụ ndị mmadụ ndị si na ha na-represent artists n'obodo anyị bụ Nigeria. Some artists bụ ndị nwere record label, bụ ndị nwere ike ime publishing onwe ha. Ha chọọ ndị ọzọ ka ha bịa mere ha publish. And enweghị law na Nigeria na cartel piracy. Ya jize ka piracy ọ ga-enyezi gị ohere ka iwe ike mee your normal copy, rekwa the piracy. E nwekwara so many igwe online ndị ka na-emegwa piracy, urukwe na ejije. Ya bụ ọtụtụ ndị mmadụ nọ na industry ndị na-ata ahụhụ ugbu a maka ọtụtụ ihe dị iche iche. Ile anya ugbu a, ọtụtụ ndị mmadụ na-ekpe ekpere ka egwu ha bụ ibu na Africa, maka na ebe a na Nigeria, m ga-enye gị ọmụmatụ. Inwe 1 million views na YouTube, gị nwee 200,000 views from Europe, ego m ga-eweta na Europe ga-aka onye nke nwe na Nigeria, maka na nke Nigeria enweghị ndị Nigeria na-azụ egwu na iTunes. Otu ahụ ha na-stream egwu. Ilego n'anya ndị na-stream egwu, ọ dịka less than 5% of Nigerians ndị na-stream egwu. Ọ bụrụ na gọọmenti nwere policies na-echekwa ụmụ ihe ndị ihe ị ga-eji wuru artist ama ama naanị one hit album. Ọtụtụ ndị mmadụ ga-anọ ebe a na-astrọgs na ha chọrọ ishutu musical video. Anyị kwesịrị inwe artist ndị na-agụ egwu bụ ndị anyị na-epush. Mana mgbe ị na-achọ ka ị manage onwe gị, otu isi manage ndị ọzọ. Aha m bụ Bracket. Ihe ahụ my 2020 lesson.